amụrụ oke nwa amụrụ odogwu wetebe izu ọgwụ ka mụ zute n'oke nwa oke nwa ma mụrụ n'oke nwa alide bụrụ mụ eze na-abụ mmalụsị ajụta na-agba dodo kali maazị ya tamụ Chizọba ọkwa tata ke na-agwalọ ọbụla ebe mara ma oke nwa meji gwela na ebi n'ike Igbo na mụrụ oke nwa ekele kelele m ofu nwa n'izu ọgwụ mmanwụ ọkpata ọzụghọra na Amsterdam Holland odogwu bịagana na tata ke na-agwụ alọ ọbụla ebe mara ma mbọsị onye gwụla alọ ka ọ bụrụ chie happy birthday to you ncheta mbọsị ọmụmụ ọma anụrụ ncheta ụbọchị ọmụmụ ọma ekene mụ ga-ekene ọnụ kene gwere iwe na-egwarụ nnegwu manwụ ọzọ ma mbe m bịarị n'ọgba oyi wegbata obi na abụ na akpọla ya odogwu mbịa kana ejikwa n'osọbara bụ nsunu n'aka maka aka malụ oji ekwego nda na n'aka mana aka malụ nzume ya na ndị a na-enwego ọgbụgba ndụ ọbụgba na-eleke na udene n'ọgba n'obe mmiri ofu nwa izu ọgwụ ji dị ebube bịa kana rie kpekọbarụ gị ibe agwa bụ n'ebe nwa nwa kpekọbarụ gị ndụndụ na nka nka ezinụja dịrị gị na mma Igbo n'aka nri n'ihe bụ na mma Igbo n'aka ekpe n'ihe bukwe na mma ekene kelele m ijere n'isi oche odogwu a na-abụrụ ugo bịa ganarị mmanwụ be m ọkwa gị bụ onye ji ọgwụ elu ọgwụ na ebiri ji odogwu ijere kpọmọwụ mmanwụ sị mụ na mụ kenere gị ofu nwa n'izu ọgwụ odogwu ezinọya adịrọ nọ na mma ezinọya adịrọ nọ na mma nganga kwe m n'ụzọ onye akwana m nganga ka dibịa dị ekwere m egwu